Okwu Ntabire. You call it alliterations. Okwu Ntabire maọbụ okwu ntụghi. Abịa na ụdị ya anụnwa, ọ na-eme ka ụbụrụ ụmụaka na-ahụ nkọ. Ọ na-eji anọrị oge so n'ụbọchị nkịta ya ka anyị eleba anya. Nke mbụ ma ebe okwu ntụghi ya dị ekwu ya. So nke mbụ a ga-eleba anya bụ Papa Peter patara pọpọ panye papa apọ. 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 So say it. Be faster. Papa Peter patara pọpọ panye papa apọ. So nya bụ nke mbụ, okwu ntabire. You make sure that your tongue did not twist. You say it fast, correctly. Papa Peter patara pọpọ panye papa apọ. Oya kwuo ya. It's not easy, but it's always fun to say. Papa Peter patara pọpọ panye papa apọ. Papa Peter patara pọpọ panye papa apọ. So anyị ga-eleba anya na nke abụọ. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. I know you say this one is too long. Oh, can you do it? Yes, you can do it. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. So let's take it easy. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. So digest it. Let's go. Are you ready? Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. You make sure your tongue did not twist. So the third one we'll look at is ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. That is to say, the priest Okechukwu preached in the church that is at Arochukwu. That is say, ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu na ụlọ Chukwu dị n'Arochukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arochukwu. Let's go. Let's take it again. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. So let's go. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Wow, it's interesting. Yes, it's interesting. So, the third one, kwuo ya. Okay, let's do it together. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. Ụkọchukwu Okechukwu kwuru okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'alọ Chukwu. So let's enter the next one. The next one is so complicated, like even me, ana m atabidile nwere okwu nke ahụ. A na-akpa akpakọ ka inye akpakọ ihe dị na-akpa akpakọ. Word. But we're gonna try it. Manyaka na-akpa akakpọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na-akpa akpakọ ka inye akpakọ ka o rie. Ha! God, so complicated, this particular one. Okay, let's say it again. Manyaka na-akpa akpakọ ka iwepụta ihe dị na
ma ya aka na-akpa akpakọ ka iwepụta ihe dị n'akpa akpakọ ka inye akpakọ ka o rie, ma ya aka na-akpa akpakọ ka iwepụta ihe dị n'akpa ka inye akpakọ ka o rie. It's so fun, right? Mama Maggie gotere Maggie, Maggie racha Maggie, Mama Maggie gotere. Mama Maggie gotere Maggie, Maggie racha Maggie, Mama Maggie gotere. Let's take it easy. Mama Maggie gotere Maggie, Maggie racha Maggie, Mama Maggie gotere. That is to say, the mother of Maggie bought Maggie. Then Maggie now licked the Maggie that the mother of Maggie bought. So let's take it again. Mama Maggie gotere Maggie, Maggie racha Maggie, Mama Maggie gotere. Mama Maggie gotere Maggie, Maggie racha Mama. Let's be serious. Okwu Ntabire. They say we should not cut our tongue, right? So we should say it, right? Mama Maggie gotere Maggie, Maggie racha Maggie, Mama Maggie gotere. I think this one is the most complicated. This last one, so how was it? Okwu Ntabire ndị Igbo, Okwu Ntabire ndị Igbo. So that is it for today. It was fun trying all these things out. It was really fun. How was it? So Obunima, any Okwu Ntabire, any alliteration you know, put it on comment section. Anyone you know at all, put it on, so that we're gonna try that. Put it in the comment section. Please don't forget to write your questions that I'll be able to answer you. Yes, I love seeing comments, and please don't forget to like. Please like and share and show your children who doesn't understand Igbo and order. Thank you so much for watching. Thank you, I really appreciate it. Thank you. See you in my next class. Bye.